Like the picture of life. That is what I said to people. Anybody that knows how your bum bum is, the person should respect it. The beauty of every woman hides her bum. And that is why everybody today want to know nyash. It is big enough and it is beautiful enough. Yeah, original. Ndị a na-aga agbara agbara abụba anụ agbanye ha n'ọchị. Agbara conduit oil agbanye ha n'ọchị. That's why I love you. I love you too. I love you too. Ewu. Don't fall, eh? Oh, thank you. Jiri nwayọọ. Hey, you really romantical gbuo m. Hey, can we climb? Ee, ngwa nta. Hey, Daddy, easy. Uh-oh. Asa na uncompi ka a na-ana eme the thing ya aka ụtọ. Ka e mere na uncompi dị adị iche na ka e mere na holiday. Took me to mama. Okay. Easy, oh. Hey, ọ dị ka ringing tone gị ga-atọ ụtọ wasị. Just cry small. Hey, Daddy, our father. Mommy, jidekwanụ m. Ebe o. Adakwana, oh. Don't fall too. You like them old, wasị. Yes. Ebe a ga-anọ n'elu ka ọ bụ. Ebe a. Ara ka. Hey, hey, hold it, chief. Continue the singing. I say, no, sing. Sing now. Down, sister choir. Ee, ọ dị mma ya, Chineke anyị dị mma. Ee, ọ dị mma, onye kere ụwa dị mma. Ee, ọ ka njọ. Fada le, emena m njọ o. Fada deacon o, fada emena m njọ. Fada sutuo m uwe, o lezo m anya o, o. Ị ga-amara sị emena m njọ ma bịawa confession. Hey! Fada le, abụ m onye njọ o. Ah, ke nwaanyị a e, njezu ole ya ahụ o. Fada sutuolu m uwe o, fada lezo m anya hụ o. Ị ga-amata sị emena m njọ ma bịawa confession. Fada, Get out from this place. Separate yourself and get out from here. Sorry, oh. Ka ị na-ala, hapụ na ya nụ. Yeah, get out. Get out, Onyala.